Ndị be anyị mma nọ. Abụ m Maazị Akelu Daniel Mary Fat esi na ngalaba Enugwu na Ebonyi. A sị na ụka akpara akpa n'isi ka eji ekwu ya. Ndụ ma ya anyị bịara taa. Anyị bịara maka asọmpi ije Ngala. Mana tupu anyị ebido, m ejikwa ọfọm wee nụ nzu kpetụ ekpere ka anyị wee na-aga. Asị m na ọ ga-adịrịrị anyị ncha niile na mma o. Ndị na-asụ Igbo niile na ngalaba niile, kachasị ngalaba Enugwu na Ebonyi, nakwa onye isi gburugburu na ndị nhazi niile, na-asị ka Chineke gọzie unu ncha o. Ise, ọ ga-adịrị unu mma na Eke o. Ise, ọ ga-adịrị unu mma na Oye o. Ise, ọ ga-adịrị mma na Afọ o. Ise, ọ ga-adịrị unu mma na Nkwọ. Ise, egwu anaghị atọ afọ wee buru ụzọ ka anyị zọpụzie iche. Dịbe anyị mma mmanụ, dịbe anyị mma mmanụ, rienụ, zụọnụ, mụọnụ. Ise, Ogumagana si na ọ yara ahịa na ọkụ na-agba n'agụ, ọ yara afọ iche ọgaranya nna ya zụtụrụ. Igwe lo Frank wee chi ya zelo adị dị ọra mma o. Alụ biko na onye na-ewetara unu ozi a si na ngalaba Ebonyi na Enugwu. Anyị kali okwu anyị kote.